Stop sleeping with any of your ex, no matter what. Mara na onye ọbụla bịara na ndụ gị have a purpose and reason mere Chukwu ji wee zite onye ahụ na ndụ gị. Mara na mgbe ọbụla ị na-edina onye gị na ya yiburu mbụ, you are just repeating cycle. Ị chọrọ ịga n'iru, you are keeping yourself stuck. Mara na onye ọbụla bịa na ndụ gị nwere ihe ọ bịara. Ọ bụrụ na ị bụ onye ga-abụ gị na mmadụ mekọcha ihe, gị na ya agbasa, onwere ife ị mụtara ma a na-ịghọtabụ onwe gị. Ụfọdụ ga-abụ ha chọọ abịa na ma ndị nụchago di abịa na-edina gị n'ọnụ na gị na ya mabu n'ọnụ na na ọ na-eme isi ka gị na ya si emekọgwa ihe. Achọrọ nke marụ na na onye ahụ achọrọ aga n'iru gị. Ị bụ nwoke, ị bụ nwaanyị, stop it. Ọ dịrọ mma. O onwe gị ka ị na-egbu onwe gị ka ị na-eme. No matter idori nke ị na-agba, ejena di na onye gị na ya yiburu mbụ, gị na ya efinishigo. And ị kwesịrị ịmụta ihe na o nwere ihe Chukwu zitere onye ahụ na ndụ gị ka ọ kụziere gị ka ịmụta imove forward. Na onye ọbụla gị na ya yibu ka na-edina ya, you are keeping yourself stuck. Ị chọrọ ịga n'iru. Ụfọdụ bụ ife a na-egen abịa keep stuck ka ị ghara inweta, ka ife ọma ghara ịbịa na ndụ gị. Onye ọbụla na-enyere onwe ya aka ka Chukwu na-enyere aka. Marụ nke ahụ taa, ka anyị ghara ịnọzi itinye onwe gị n'ihe na-ata gị afụ, ị na-ajụkere ife na-eme gị. Ọtụtụ n'ime unu na-aka na-edina ndị ahụ ha bụ ibu n'ụdị na ọjọọ friend nọ maka na ọ na-eme isi ife ya na ya na-emekọbụ. Ị mara na onwe gị ka ikedo n'ala ebe ị na-agbagharị na o nwere ife na ịmara ife na-eme na ndụ gị. Rie adụ, duo onwe gị. Daalụ.